My baby, in whom I'm well pleased. Ama m na-emejọgo m. Gbaghara, obi gị dajụọ. Mana lee nwa olu gị nabata. N'ihi na ekweghị gị nkwa. Bido ugbu a ruo mgbe ebighị ebi. Mmemejọzi gị ọzọ. Aga m ahụ gị n'anya. My baby, pino pino m, ọnụnụ ụgụgụ m, ọmụmụ asalụ, the love of my life. Ngwa na-ewere. Are you stupid? Are you stupid? So you are joking with me. You are reading poems for me. I'm not joking. I'm serious now. No, I will never forgive you. It's over. I will never forgive you. Please now. Why you gonna be even me say one in the 80-mile road? Or what you mean? Check any anon. We're going to flower Italy from Italy can je plug when I talk that. Yeah, man. Does not even have any scent. I've got sent. Iwe wana nke na set. Charo no na kwa kwado na akwado nu. Ịchọkwa nwa na set ya obere ihe. Ngwa sie confirm. You be mumu, you dey call other people mumu. Are the too much. What is wrong They with never you? show you say you be Okay? mumu. Eh? Sorry na ọkwa mgba ka m na-agbaghara gị ebe gị dị ka m sị nwere 80 road ị na-awụ m na. You are very stupid. Oke ngwa chọrọkwa ahụ. Ngwa dịkwa kaadị ngote with love letter. 70 years old man. Ihe compose na letter ya like ya. Are you ready? Tito. Ị ma of Tito? Tito Matikari ka gosi na like. You tingle my jingle. You are the potopoto in my compound. The cockroach in my cupboard. You are the egg in my egg roll. The sugar in my tea. Enough! But ch ch no, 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 wait now. But I know come kwanu down now. Jinu wayon. Yeah, I'm gonna like can maybe it's not on the number. What are you Jinu wayon. It's over. It's not it's gonna be over. Nano, nano, nano Brazilian hair. Watch. Watch out. I'm I put the Ha! Nano nwa. Nwa pụta ịsọ pịnọ pịnọ mgbe ka maka onye ewu. Charụ ọgụgụ ịda isi nke a n'ọkpa. Enwe bụ echi. What is this? High heel. Is this my size? Mba ihe njigo ihe a bụ ihe igide etu 2050 ị na-eto ihe ihe ọ na-asa asa ị na-eto. Mma, no, no, no. Aga m ihe na-eme na nebe ya gị biko since na-awụgharị jiri nwayọọ nụ anyị ayịbago bụ na ya ayịbago n'oge oyi park nwere ihe anyị eme ya. See, I will kill you here. I will kill you here. Nna nna ha eji nwayọọ agwa gị na-eme ka nna ha eji nwayọọ agwa gị ka mụọ dan anyị ayịbago bụ na ya ayịbago ka anyị gacha ebe anyị eri nri. Onye obodo, excuse me. Ka anyị gacha ebe anyị eri nri ka mụọ dan ka anyị gacha ebe Excuse me. Onye obodo, I will kill you. Daka eje rie nri. Daka ka eje. You are my girlfriend. No, onye obodo, I will beat you. Let me down. Let's go eat. Onye obodo, I'm shouting now. I will kill you. Shot by Bigadna Visuals.